Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Ọchịchị etiti ekwuola na ha mara nke ọma banyere mwakpo ahụ mba US wakporo ogbe ndị omekome na-eyi ndị ọha egwu tọrọ ute dị na n'ime steeti Sokoto ma rụtụ aka na mwakpo ahụ bụ nke e mere na njikọ aka ọnụ, bụkwanụ nke ha na-achọsi ike ka mba ndị ọzọ sonyere ha ma lụọ agha megide otu ndị na-eyi ndị ọha egwu. Aka chịbụrụ steeti Sokoto ma bụrụ sinetọ na-anọchite anya ndị mpaghara Sokoto South n'ụlọ sineti, Aminu Waziri Tambuwa, akpọkuola ndị obodo na ndị bi n'ime steeti Sokoto ka ha gbochie ikesa ozi ụgha ọbụla banyere mwakpo ahụ mba US wakporo otu ndị na-eyi ndị ọha egwu iji gbochie ịkpali ọgbaghara ọbụla. Onye ụkọ ndị ụka alakụba Sheikh Gumi akọwala mwakpo ahụ ndị agha mba US wakporo dịka nke na-adabaghị adaba ma kpọkuo ọchịchị etiti ịkwụsị kpamkpam njikọta ọrụ ha na ndị agha mba US n'ihi na nke ahụ ga-eme ka ọnọdụ enweghị nchekwa gbagoro elu ọjị. Ọ gara n'ihu kwuo na karịa ịkpọkụ mba US maka enyemaka, n'ala anyị karịa ịkpọkụ mba China, Turkey maọbụ mba Pakistan. Ọgwụ na ụbụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.